The Biafras have sent a strong message to Ijele and Yanbaba, which you know now as a BAM, a big BAM broadcast or TV. No be smart, you know, they say they don't receive the message. Can't see waiting the Ijele go, they talk for this guy live stream. Say how much Ndigbo take by people, this one, that one. Or more. I went to the comment section, can't see comment. No be smart, you know. These days, the Biafrans are beginning to show that they are ready to leave Nigeria at all costs, because when 100 and something people comment and everybody is saying the same thing, is that show you that the people truly mean what they are doing, or people don't mean what they are doing? I don't know if those people who are against Ndigbo are going to their comment section and look at to see that if this thing you are saying, are you making sense or not. However, let us bring the video for you, and as you watch the video, share them, drop your own opinion in comment section. Ijele receive am hot for the comment section, and even for this video own, he go still receive am hot. Here and the Yanbaba. Not be smart, you know. They say people now are beginning to boycott that guy called the Yanbaba. All his videos is posting about Biafra. Nobody is engaging on it. I don't know why. That is what the Biafrans say. That anybody who come against Biafra, they must come against that person. My people, share this video and drop your own opinion inside comment section. IPOB is na behind Yemen also. And one of Namikano defenses, Namikano afraid with he was not. So how come they were blaming Namikano and then blaming Second World War of Hitler and when you know Babu Mussolini or Babu Madu? Mussolini or Babu Madu? Goren, mmadụ dịka Goren, Herman Goren Babu. Goebbels o gburu mmadụ one. Organization ị na-achị iji aka gị mepee ọnụ na-ekwu na si gbuo onye amị, gbuo ndị polisi, bepụfe isi, make every single thing ikwu emegbado ya. Ka mmadụ onye ọbụla na-agwa gị that thing, the very disingenuous, in which case you shouldn't waste your time with that person. Like you have one conversation about how can I cackle. When you call that thing, you don't need to give him time. If such nonsense. No, really. Most of all these people lead all these terrorist organizations. So you need okay, only that thing. Say I will go to phone here. Wiring light on, repeat the same thing Ndigbo Kurama because all the law. See, I could half of that. You open Ndigbo not the 10, you could go to 5. Mia. But I be a cow we bro now with the Ariano. And then make exchange this alive. I be not saying now if we are with Ebenaka until I forgive with Ebenaka. Be able to commit a crime. Are you blaming IPOB and Ndigbo, or will you blame Simon Ekpa and his autopilot for what befell Ndigbo for 5 years now? Can you get blame, or is it a collabo? One, there is no single thing Simon Ekpa said that is not a repetition of Ndigbo's words. Simon Ndigbo first. And Simon Ekpa, by the way, was not an IPOB member. He's just an IPOB contractor. So he's repeating what he heard from the person that gave him the contract. Onye ọbụla na-blame Simon Ekpa eziokwu adịghị n'ọnụ. Ọ Ndigbo isi sekpu ntị. He was a single thing you know from Simon Ekpa and from Nandi. Not one. So Kezin Kana say each and every one of them they involved, but number one person but Ndigbo. Right? Yes. Simon Narodi all. He knows you know the time I saw Kiruche Mefo Kapota Simon Ekpa. Yes na. Because Uche Mefo for Ebe Gunaga and them and Uche Mefo bo or anything the wasting of blood. Even
you can hear in some of their conversations during that period when they are discussing, they will say don't tell grandma. That grandma bụ Uchemefe na ịmago mgbe a na-akpọ gị agadi nwaanyị ihe mean bụ ịmara ife a na-ahụ. So Uchemefe was kept in the dark, and at the end of the day afun Uchemefe was not ready to play ball. They sacked him because he was the number 2. And that time Nnamdi Kanu will be vibrating, Uchemefe will be calming him down. Uchemefe, and if you notice, the moment Uchemefe left, Ara Nnamdi Biazibia by a different level. So that time, the few smart people he had around also left. Owebruzie fully ndala. But he knows it there. They're not back up, but Simon. Okay. And when the tape now, when he said that everybody should be listening to Simon Ekpa, who is bringing a new dimension in this struggle, listen to him and share his videos accordingly. He said it when he mgbedu ya n'iru ọrụ. Na ana abịazi mmadụ na-achọzi ịrapụ Nnamdi na-achị blame Simon. Ifuru some politicians Ndigbo eziokwu adịghị ndị banyere n'ọnụ. Ọkwa ha nwa plan wee jelu so Simon Ekpa. Right? Yes, now with the aim na the federal government may soft pedal on Nnamdi Kanu. If you go to case sacrifice that Simon. N'ime obi ha ka sacrifice ya Simon. Enwe many people a na-akpọ their name, I won't mention it now. Mana one woman ihe ama onye mara ezigbo mma. Da cover there. But the general meeting, somebody told me. Yes. When now the same people now say condemn more Simon Ekpa. Na choka rap Nnamdi Kanu. If on eziokwu adịghị na that thing. Achọ ikwu eziokwu si mepe ọnụ ndị akụkọ kwasị gị kwuwa ịga ya ekwuwa ịga. Imepe ọnụ kwuwa ịga ya ekwuwa ịga. Kwuo ya ka ekwesịrị isi ekwu ya. Ị na-reject this thing. I reject ya ọfụma, ọ bụghị ịnọgide esi na onye nka na o jikwe bụrụ onye nke ọzọ. Ụfọdụ sị gị autopilot, ụfọdụ sị gị BLA, ụfọdụ sị gị nka. All the same people gị na-esere ha okwu. Gentle them. Bụ ndị na-esobu n'azụ na-eso iko nso a wee fụ na enwe ndị ji eme ka ego sapele demanko Benjamin mmadụ bụ ugwu a. Benjamin bụ the only man nọ n'etiti ya. He's a smooth operator. Ịma mfu ya ka ọ pụta so Nnamdi na-akọ eri ihe ọ na-akọ eri mana onwe ihe na-eme that place ọ na-ama. Ọ ya bụ the only person nọ dị ebe a m ga-asị gị na m na-ege anụ onwe ha n'otu akpa nkata because ọ ma na mma ihe ọma. He can't bullshit me, I can't bullshit him. Mana ọ bụ nke nna na ndị otu mmadụ na-aghọ ị na-egwu mmiri a na-afụ azụ gị anya isi na ya na-akpọ omi mmiri. Ebe anyị na-afụ gị anya. Ndị sapele dem. Ndị nke abịaziri ọwa bụ ndị na-enweghị international passport na-eme import spare parts na Igbo. Ịbịa na mgbuka ndị na-enweghị international passport ọ maha otu bi lady Nnadị. Mana ọ na-ebunata pass. Moto ndị mmadụ egbukata egbuka. Ha na-eme ike ego den gentle them chọpụta na ego dị dị. And another one bụ oge egbu iko nso ego niile atụrụ iko nso Nnamdi Kanu enye ọkwa iko nso 1 kobo. Onye nwa asị isi bere ya with 2000. Iya. Onye ọkwa ya shishi. Onwe one guy onye awọ mama former IPOB coordinator in Vienna, Austria. Oya nwa nata. Siko ojigodu ntị ya wee fu because enwe anga na-akpọ Eze Awọ one my brother. Eze Awọ nọ na-agwa ya that mgbe nje Vienna sef Eze Awọ chọbu ka ifo diga. Ka ọ dị na n'ụlọ ya sef the man ekwe agbadata enwe restaurant nọ na enu n'okpuru ụlọ ya. Anyị nọ dị okwu Eze Awọ na-asị m n'ebe a ka onye abi. The guy mesi nata je ka o jefu naanị ya jekwu nwunye iko nsọ jekwubi ebe nwa iko nsọ na-ebe akwa. Asị na ọka mama iko nsọ nata afịa wit ife obule na afịa ka ogote akamụ nwa ya aṅụ. Agụụ na-agụ nwata na-agụ nne ya. The guy anya mmiri gbapụ ya n'anya. Onye the girl 100,000 naira that time 2023 abi 2022. Nye 100,000 naira. Say ya na
ya ji egotegodu nri nwa ya na-eri then ya under 100,000 ya chọọ one small thing ọ ya na-ego na-emebi na ruo na chi Ọstra sị nwunye ya na ụbọchị ọbụla ọ nụkwa Biafra na family again mana ọkwa ya nwa bụ coordinator before mgbe aka o ji confirm ọ wee na-ekwu na ya nwa na onwe ya sendịrị ego ndị Ọstra tụta 16,000 euros ka ya nwa na onwe ya sendigodu nke ndị Ọstra na ọ sendịrị nne ya anya onye dị eji dia money na Europe bụ nwanne mama Nnamdi Kanu family business nke a na-akpọ nne ya anya ezigbo afọ ebe Ogori Ochiọwa ọ na-ekwu na ọ sendịrị ya 16,000 euros wete the receipt o ji sendịrị ya 16,000 euros mana nwa na-ebe akwa a na-eche ka nwaanyị nje afịa ji egote akamụ nwa gị ahụ ndị niile nke egbu many of them a na-promise a na-enwe maka Biafra agharụ ndị bụ unu chaa jee n'ime ọfịa Ọsụmohu gbado anya ama m ifo that video ebe egosi gravestones ọ ebe a ka a na-enife best thing na ya ga-eme bụ akpọ gravestone ede afịa ebe a yes ede afịa na gravestone ka aga na-ewesti youth na-ewesti ndụ ndị mmadụ aside na Igbo. How do they operate? Otu a kita ịbago n'ime na anọgide anụ general butu ụzọ n'ogide no general Gentle Yahoo general somebody said that this is an organized crime. How did they even ka ndị bụ ndị anọgide afọ BLA IPOB fụkwa autopilot how do they operate? Ema ịbịa na ọpiwe ka na onye ọbụla nwee pit ya ije na side Toronto enwe PT nke a nwee PT nke Eastern Academy nwee nke Triangle Aba Park all those otu aka ha si nwecha their own pit Gentle ihe frasị gị na ekere 40 states of Biafra onye ọbụla nọ ebe ọra nwecha nke ya ịghọtago then ndị otu Benjamin Madụbugwu bụ sapele them most of them bụ n'ime Anambra apart from ihe ala LGA Kavano then some part of Enugu then Gentle bụ ya nwe Ọkigwe side nwekwe side or some part of Ọnụ Imo then butu ụzọ nwe Ọsụ Azia ebe a na-akpọ ebe niile a na-akpọ Ebonyi with Ọsụ Itokwa ọ butu ụzọ nwee that play then nwezie commanders ihe dịka ụwa manko ọ na-use then o nwe I-Pencil bụ ndị nke nọ side be nọ nso nkwa with B44 ụmụaka and which is Njaba LGA and Umunoha which is Mbitolu LGA Orodo Ifakala Afara Mbitolu all of that places bụ ndị nke anụ anwe ịghọtago so otu aka asụ eke ga na Igbo pit by pit then ndị nke Izombe nwee their own ndị Taga base na agwụkwa na ha side ha then ebe a na-adị etinye ọnụ ifuru Orumba South and Orumba North ndị nke ndị ahụ nwe dizi iche mana ha ncha niile Chinasa Nworu ma all of them na ka ngosi gị ka m shock ogo obere 2 times achọgo ibunata Chinasa Nworu na Nigeria onye anọ na Kuwait ebe ọ nọ na Kuwait bụ Mabula okpuko ndị Kuwait ka obi ghetto yes 2 times achọgo ibunata ya calls si from Abuja bịa Serapia and the cause abụọ ndị Igbo mere ya bụ ndị ha na-egburu isi mmadụ ndị ha na-eresi isi mmadụ ndị na-eme ihe niile ka efu na all this thing ejego national pass mmadụ bụzi na Igbo ka a na-ebia ewetezi ya cheap yes a na-erecha ọkpụkpụ okwu mmadụ etu a na fibula anyị na-afụ 15,000 eji eme gịnị na anwa ma ya ji eme ọkpụkpụ mmadụ enweghịzi ihe ọ ji eme ịchọ ruo ga m merụ gị vidio mkpọọ gị nsị gị na gị nekwe eyi ndị a bute ebe ọ ya bụ odisi na-anụ na ndị nke dị otu a BLA bụ mostly umbrella G all those people that separated from Sapele but all of them na-emekwe the same thing agwọ ma ọ na-acha green ma ọ na-acha yellow ọ bụ venom iso na ndị melo announce celebrate kwuo na Gentle yes na Gentle anagonat na Osnobu dike
even enjoy makeup, and then suddenly, just like Christ, gentle resurrected and then resurfaced, just like enjoy makeup. What happened? Can you find out? Ovêr now politicians. Mgbe eti serious operation no there. Ndị army 34 artillery would have gotten gentle. Now, ụfọdụ ndị bịa meet some people in our government house in Imo State. I'm sure it's not the governor. You know what I mean? Now, they will solve the issue. Now, they boo gentle. Now, they have a plan. And the Magona government cannot be found to be a party to anything that violates the international law on use of chemical or biological agents. Okay. People, you know what I mean? Okay. Then they quote that those people will did the thing. Now, not knowing Nandina plan that thing and they quote gentle. I will not plan that thing. One in that, according to the report I got, the Imo State government this way go. Nagaji made the thing nka. Finally, gentle be released a voice note. Although na mo make a video, but go na voice note are fake. No way your name and yeah, the two curated to be true. Keka gentle with as him no na one which mention no date. Oboso na me voice note. Only na one they mention no date, and the only obere one ekwu na background that place. Obere one ade ekwu obere one or ebe okenye na. So the fan na body na fuel they put for our body. You go Abuja go collect the weapon. Yes. Now for Abuja you go collect the rifle, Abina for Ilorin. How you take no say from Abuja? Me, I know because we there with them. We go patrol how many times with them? We go patrol how many times with them? Ogabito and Chini. All of them they involved. Now their weapon. Ogatinga. Now their weapon. Not our own. Okay. Not our own. Not our own. Wallahi, not our own. No, wala now. Now that things are not their own. We'll go and pick all of them. My people, you see, when they keep lying, when they keep talking their nonsense, we keep bringing it to you people. Just watch. You see that video you just watched? That is telling you the Funanis are making it clear that the Nigerian government are the one who are giving them every tools they are using. And they are working for the Nigerian government. Just tell me, nah, in Southeast, remember when they started burning people's house, when they go a certain place and they are going back, even the Kototo and all these things, the Biafras know the truth. The people on the grounds knows the main enemy. They know the truth. They know the truth. So, everything they are doing, everything they are saying on social media, they are disgracing themselves. That is the pure truth. Go and ask the main people. They know who come, who destroyed. We are seeing everything. The video is here on this page. Scroll down. You will see where we are making videos, calling them out. Stop burning people's houses. If you have your suspect, arrest your suspect. Leave the houses. Why burning people's houses? Why destroying people's shop? Why looting people's shop? Why cutting people plantain? Why collecting people's goat? What is the offense of those goat and chicken they are collected in those villages? I'm asking Yanbaba, did you investigate this particular side, or you keep mute when this one is happening and now you run to interview Ijele? If any Biafra who is still engaging you, that person is a fool. Guys, share this video.